If you are experience low sperm count, watery sperm, quick ejaculation, or you want enlargement of your manhood, please listen to this video and watch this video and try to share it so that others can learn from it. Igbo mụrụ nze, Igbo mụrụ ọzọ, ekene m unu. Anyị abatakwara n'ihe gbasakwara mgbọrọgwụ na mkpa ahịfịa. Nwanne m, kedu ihe unu na-akpọ this fruit? Ndị oyibo na-akpọ ya Kigelia africana or sausage fruit. Ị ma ya bụ this fruit nwere a lot of health benefits, and also ọ na-enyere aka n'ọtụtụ ndị ihe ha anaghị arụ ọrụ. Nwanne, tọọ ntị na ka ị nụrụ ozi danda. Kedu ka ị ga-esi wee use this Kigelia africana or sausage fruit? Ọ bụrụ na ijee n'afịa gote this fruit, ime gịnị? Ị slice ya, dry ya in the cool temperature, maọbụ i roast ya. Ọ bụrụ na i roast ya, then ime gịnị? You grind it or you pound it. Ọ bụrụ na ị pound ya, ime gịnị? I soakwere ya with kaikai, maka ndị na-aṅụ kaikai. Ọ bụghị everybody na-aṅụ dry gin. O nwere ndị bụ their belief na ha ama ṅụ dry gin. Up to 4 days, maọbụ i soakwere ya na mmiri up to 4 days, ị na-etekiri ya three shots in the morning. Ị ga-afụ, for those who are having low sperm count, na ị ga-afụ na nwunye gị ga-eme gịnị? Ya akpọ gị odegwu. Maọbụ ndị na-abụ 2 minutes man, ị ga-afụ na ị ga-abụ akwa akwụ dị na nwoke. Maọbụ onye ọbụla na-achọ manhood enlargement, ya bụ ihe na-enyere aka. Ihe ọhụrụ na-afụ ọbụrụ ji ka ọ bụ, is not a yam. What they call this is Kigelia africana or sausage fruits. Nwanne m, jere m ebe a na-ere afịa ngwongwo ihe gbasara herbs, ị ga-afụ m ihe mere ihe ka m si wee kọwa. Is not good for consumption like this. Ọ dịrọ mma. You have to undergo different processes. Ọ ya ka m kọwa gị before you can make use of it. Or ị nwere ike iwetara nye with other herbs like this stubborn grass, ụdọ. Cut the root and also wash it and dry it and pound it or grind it and mix it together. Ị ga-afụ, for those who demand for enlargement of their manhood, because of na enwere ike ndị mmadụ a na-akọ gị ọnụ na amụ gị pere mpe, maọbụ ihe iji wee bụrụ nwoke pere mpe, nwanne, megolu m ihe ọ ga-enye gị the accurate measurement na ihe ị chọrọ. Ndeewo na igere. Tụsaa ya ka o nwee ike ịbara ndị be anyị, maka na ndị be anyị sị na ọ bụrụ na ọ bara isi, ọ bara agụba, mana ụmụnna nwezuo akụ iro na asị ga-ana. Cheta na ọka bụ Maazị UC na-ekwu. Gaa na my YouTube page ka ị were anya gị gbara onwe gị ihe nkiri. Cheta na ihe m kwuru, this fruit bụ sausage fruit, ka this fruit bụ eji eme ọtụtụ ọgwụ dị iche iche, maọbụ ị nwere ike ịkpọ ya Kigelia africana. Ọ nụrụ karịa ibe ya. Ndewonu.